disgrace m. Ha tụwa, ha tụwa. In fact, like I said, no be everybody wey keep silent dey stupid. No, na mmadụ sị gị na before na ha na-ekwetewu ihe ọ na-ekwu, mana kamgbe ọ sịrị JPAC told me, onye ọbụla na-ahụzi ya so n'ara. Okay. Ogwu Hausa Hausa Nkechi told me. Ịghọtago? Ịma, ịma now, let me tell you guys one thing. O nwere one voice note m pụtara here play one day. Ịma a na-ebokwu m na ọ mụnwa create hot. Ma na-ele ha na-achị. Ịghọtago? Until the other few days ago, m bịara bịa kpọọ ịga record. Jikwere ha who created, who added. Ịghọtago? And my happiness would that na in all this recording, onwe nke ị hụrụ si na asị m rụọ ọtọ Ogechi. Aka m ji ekpegbu ha niile o. Aka m ji ekpegbu ha niile. Who knows tomorrow? Who said it's not you? Who knows tomorrow? Onye na-akparị gị? Ike o kwuru, wise man. No, So why who did knows you tomorrow? Ka ihe wise man over 6 years? Ọ sị ya ewu. I don't know why they call am ewu. Biko, don't insult anybody here o. So, Wait, mba. today, na Who knows tomorrow? Yeah, ama na ị na-ekwu ya. Chineke, who knows I tomorrow? never begin. Why didn't you I do it? never even play record. All of them don dey run tiki tiki kata kata. And I never see anything. I never even begin play. I couldn't see no more. But I have a lot of things to prove my innocence. Well, I never So why didn't you? Nkechi, Nkechi, hapụ Nkechi, hapụ, hapụ ihe ahụ, hapụ ihe ahụ. Nwanne gị agwala gị, your brother agwala gị, hapụ ihe ahụ. Gaa chọọchị na anointing na-eche gị. Angel nọ n'ihu oche a ga-eche gị ka ị bịarụ chọọchị. Go to church. Then they send around $100. Jim ego ka nga nye onyinye na church. Say, mere m Zelle. Ihe m nwere First Bank. Hapụ ihe First Bank. Mere m Zelle. Ịnọ elibe ịnọ the sef na America. Obodo ahụ oyi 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 na-atụgbu ọnụ. Onye atụgboro ma. Mere m Zelle, biko, anago m gị ego mbụ. Mere you don't know I'm broke. Adị m nweta account na ihe ị ga-ahụ dị ya $5. I don't have money. God So forbid bad thing, people ọgwụgwọ. should send me money. I reject, I Akwụchara reject, akwụrụ m ụgwọ ụlọ m, kwụọ ụgwọ everything. Now I'm left with nothing. God forbid bad thing. But don't worry. Aga m apụta here from now till June. I must do giveaway. At least mewepụta cool 2 to 300,000 were ya mee giveaway. Ịchọrọ From lee m now agwa to June, aga m Excuse me. emerịrị giveaway because ama m na ndị nke nọ na Nigeria ọ dịghị isi. Ọ internet unu ji arụ ọnụ ihe niile a, so ọ dịghị isi. So from now till June, Tikwete dus na ya budget. From now to June. Tikwete dus Ma na ya budget. This our elegant, this eweta ndị m ji mgbaru m ga, don't worry, from now lanya January till now, everybody ka na-ahụ onwe ha awọ. Ịghọtago? Any ego a na-enweta na ọ ejigo na ya settle bills. Ịghọtago? Eh, So na. I don't need fake life. Ngwa ha anaghị ya nta, so e be from now till June m apụtaghị ya mee giveaway. Enwere about two people, about four people m jigodo n'ụgwọ m need to settle for. So before a na-enyegodo ndị internet, because ama m na ọ dịghị easy, ọ dịghị easy. Ana m anọ na anything ọ just otu unu na-abịa na watch is good. Ịghọtago? Is good. So sometimes you appreciate people that are watching you. Ịghọtago? So from now to June, aga m emerịrị giveaway na my platform ka for sure. Ịghọtago? So when Ọ dị okay. it's not easy. Man, When ndidi. don't Ọ dị okay. say, let me tell you something. What I want to tell you as a sister, Yeah. ihe a nwanne gị gwara gị, jide ya. Ihe ọ bụla ị na-eme, ya nọrọ gị n'obi. Ị ghọtara m agwa gị? Otu nwaanyị a nọ ya sọ ya were wara gawa, were gawa. One day, one day, a ga-eji Deuteronomy chapter 4. What is my business? Ehe. So biko, biko, just jide ka anyị iji. Chineke bụ ịgọzi gị today, ọ ga-aga gwa ya fa bịara ịgọzi gị. Ị na-aghọta? So ọ ya the thing. Just apịa. Mgbe ọ nụziri, mgbe ọ na-ahụzi na ịbịa online, onwe ịkọ ihe maka ya nwa. Ị bịara online one month, 2 months, 3 months. Yes, my father who Chinedu has spoken, and thank God you people had. In fact, I wasn't even expecting. I'm on my life with this phone. Ya akpọ, I have to end it, I have to cut it, werezie my other phone kpọọ ya. Ịghọta m na-ekwucha personal stuff, ịghọtago? Ntizie ya na this thing, gwakwa ya, si ya, dede, unu nụrụ ya na mi na nne mi na Oluchi, mi na nne nwa nọ na live na TikTok. Ee, ọsọ na ọka na-agba saga, nyanwa na ahụ na saga, ịghọtago? Mba, onye ọbụla ma. Ọsọ na ọka na-agba ụnụ, ọka Onye na-eme ọbụla ma. na nhapụ onye ahụ na ọwụ onye ara. The only the People only have kwuru it loud and clear. the only kwuru As long as my father who Chinedu Bento has spoken, if I don't listen to him, that means that is useless. So I have to listen to my senior brother. I was surprised. In my happiness, would that they are seeing, they have seen all these things. They are seeing it. Ha na-ahụ They ya. are not saying anything. Abroad and they don't want to do anything. What I go? Ihe ojiji nnọọ ka nothing dey happen again, because unu nọ na the land of free freedom of speech. You can say whatever. Even ị ga police na agha si they won't do shit. The only time ị ga-ahụ ndị police ga-eme ihe wu if he has anything to do with gịnị, life to death threaten. That's the only time they will do anything. Ghọtago? So ọ bụrụ na ọ nọ Nigeria, ọ dịrị onye a ga-ezuzu ihe a na aka na-ezuzu ihe a na-ezuzu. Every of them na Nigeria ka ị hụrụ na-ezuzu, na-eweta ọkọ ụmụ nwaanyị na-eme like this bi na Nigeria. They can't do it. Ọ bụrụ na Nigeria, ọ fụrụ okorosha They can do it. pịawa ya. Ofe ezigbo okorosha pịawa ya ihe ozugbo ya. So onye ọbụla bi na Nigeria na ajụrụ ajụrụ. Ọ ga-enwe iwe onye okoro ọkala ka iwe onye ọkwara ji. Eh? Onweghị m na-ama na family ụlọ. Ama everybody o, ama in fact, ha na Bonny with best friend. Ike enwere daddy, ọ dị family. Thank you, Nancy Chidera. God bless you. Thank you, guys. God bless you guys. Eh? Ọ family na-anọ n'udo ka ịma. Ama m ama m dibe ama ama m dibe ama m dibe azụdo. Okay. Ee. Ama m ike ji n'obe achọ nwa. Okay. Ama m achere gị. Ama m achere gị. Eh, Ama m Doris Wanyoma. ama m emiri ike otu ala. Me, Respect that your Ama brother. ihe ama ihe ama m Tejus. Oh yes, oh yes, oh, darling. You Ee. notice that since Okoronkwo that thing, I'm coming down. So No, just calm. I like what she keep. I like what she now. Just they go your lane. Dada, Ma, mommy, Dada, happy Sunday. Ma, thank Okay. you, ma. Yeah. Ọ dị See, mma, ma. anyị adịghị agba saga. Ịghọtago? Mommy, ama. But yes, we are just and we are not defending any shit. Ihe niile ugo ebe na-adapụtara abụọ bụ eziokwu. I will As far as evidence. As far as evidence. But auntie, Mommy, ozugo, ozugo. Since Mpaya, senior brother Mpaya, wagi ya so ozugo. Let auto should respect that word. It's very good. Let Biko. peace reign, biko. Ya wụrụ ya Onye wụrụ ọgwara ọgwọ nsọ onye gbara nkịtị wee ewu onye Ee, na. mba. Biko, o zuola ike. Ya wụrụ ya wụrụ Alara m anwụ village gakara. na one month. Nna, alara m village na one month. Oge eji asị that na m gbara ọsọ. Na ọ bụrụ na m shiri ike na m were Hope nwanne ya picture ya gbaa saga. And m ga-agba the saga this week na Facebook. Real Talk with AK. If I no do am, if I no do am, my body no go rest. Achọrọ m ka Hope nwanne Ogechi Okeke chụwa m. Do you understand? Ya na Peace Emmanuel. I want them to chụwa m. Let me see. Auntie Oli, You want to go? Mommy, Ọ ka m nye gị information ka ị bịa follow Real Talk with NK, biko, maka na o subirila o. O subirila o. Batawa Facebook. Batawa Facebook. Eleghị ịzaga na Facebook. Eleghị ịzaga na Facebook. Real Talk with NK Benko. You want to go? Oli. Big big boss, big boss, anyị adịghị ezo ezo na ị kwesịrị ịnwe anyị. Afọ m wụ Ọlụchi Benko apịa aka, the same name na Facebook. Mommy, mommy, cherekwanụ. Akwara m Oluchi Junior o. Akwara m Oluchi Junior. Auntie, cherekwanụ ka m kwuo. Akwara m Anọ m Oluchi there. Junior. Anọ m there already. Ndị Oluchi nwekwara soft mind o. Ndị Oluchi nwere soft mind, mommy. Mba, mba, anyị nwere soft, ezigbo soft mind, but ịma na anyị adịghị take rubbish. Yes. Maka na a na-achọ And onye ọbụla chọrọ iriri anyị aka na ebe ị from now, I'm a woman of God. Mana they wanted to take away my mountain. And achọrọ m nweta ara with them. I go and settle with my God. Otu m si dị. Mba. Mba, emejọkwara Chineke. Ya. Ekwela mmadụ mejọ chi gị. Mummy, ekwela mmadụ mejọ chi gị, kwuo ha echi gị abịa. The thing dị ka onye nshi na-akpa. Ịghọtago? Nshi a nọrọ n'ọnụ ọchụ ọhụụ gị. Ma ịnụpụ ya, ọ gara enye gị nsogbu. Ifuru saga nwanne Ogechi, mama gbaa ya, I no go rest. So ọ m gbachaa ya, ha chụgharịwazie because I need Ogechi ga-enye m my 2 million. You can't use my name raise money without letting me know. Gị rie ya. Pụtazie na Facebook na-agwa ndị mmadụ, na TikTok na-agwa ha na iresiri m ego. And the ₦1 kpọpụrụ akpọpụ, I no see. I no see. Check am now. So ọ ga-enyerịrị m the 2 million. Mụ na gị kpọbiri family ya o. Wala, eke ada agbazi saga. Ogechi jee chọwa ọtọ m. Ogechi chọwa ikpo m. Were gbaa m saga, ya hapụ Nkechi Benko. Next week, come make we open eye. I get big eye, she get big eye. All the possess, adị m possess. Ọnwa ọgbanje elu ala, mụnwa ọgbanje ime mmiri. So let us do it together. Iwala. Madam, go and wear your clothes. I'm getting out. Look at time. Ọ na ị ga-achọ nna m achọ m veil m, veil m ji aga chọọchị. Aga m eyi wig a. Na-achọ my veil. My parents agwacha onwebe onye na-ekwubeghị okwu this thing. So anyị let go, let go. Ọ dịzie ka if we let go, ndị a na-atụzi mụ ashị. Oke lenu gọvanọ aja abịala na-asị na m mụrụ nwa gbafuo, dosi ya n'ụlọ gbafuo jee university. Ọkwanụ naanị onye nwaanyị nwa ihe nwere ike ịmụ nwa ome abortion. Ya ọ gawa university for that matter. Lụkwa dị n'elu ya, ọ sọgide ya wụrụ conductor. All these things Ugo Beraja said, where are the evidences? Ọ bụghị gaa na Facebook bụrụ picture mmadụ nọ na Facebook na-akọ inyo. Without, na before you kọọ inyo, you need the evidence. Mana ọ ga-eti m challenge si na m enweghị ike iji picture Hope. So m na-eji ya this week, ọ ma gafe this week. Because after this week, ekopụla m. Ndị ewere ndụ m mere ihe asụ nwaanyị ajadu, ndị ewere ndụ m mere ihe. I will stop replying her. I will not talk to her. I will just ignore her forever and ever. Because atụgo m ya na-arụsị mmụọ. Atụrụ m Ogechi na-arụsị mmụọ. Asị m na ọwa amụsụ. Na m atụpụsịrị ya ọnụ ka o were aka gbuo onwe ya. Ịghọtago? But the thing na-adịghị ekwe m. Ọ dị m ka ihe arụsị m ji etụọ ya, ọ dị awa ọkụ. So ka m gbazie ya one more ka m challenge si ya one more time ma ala kpuo. Enweghị dị no hard feelings. Ịghọtago? Na we dey both both big boss. Na-agba n'ihe. Ọ nwa nkwere ka m kwuru. Akwịma, ọ nwa nkwere. Akwịma na nobody step on nwa nkwere and just go like that. Ọ dị possible. At all, at all. Ebe na ọwụ mpa m mụrụ m. Mana Ogechi chọrọ ka onye ọbụla tụwa ya egwu. Ọ bụrụ amụ. In as much as na akpọrọ ya na Facebook nwaanyị vu amụ. And ọtụ ya o nyere Chimezie ebukwenụ iru amụ. So nwa mma atụrụ nwaanyị ibe m egwu, ọsọ ya bụrụ amụ. I don't care. Ahụ m nwa nwa nkwere gbara aja. Ịghọtago? Ahụ m nwa ngwere rịsa m. Enwere m sten. Ịghọtara? Nna m arụghị ụlọ na n'akụkụ arụsị nkwe. Anyị ebighị n'ime ahịa. Awụ onye na-ama anụ na awụ onye na-ama anụ na ya. Ịghọtago? Ya bịa jụọ Ebiri m ese. n'ime ahịa. Ya bịa jụọ ese from aṅara. Ọ jụrụ ese. Ugebe na-aja si na ọ bịara bury ya mpa m under one hour. Ugebe na-aja macha history family m niile. Na Chinedu ọ dị ka imbecile. Chinedu nwanne m asị chai. Well, he will put the blame on Nkechi, no wahala. Ugebe can Ugebe stand on Chinedu? Even na that Ontario Chinedu nọ. Can Ugebe stand on that's ọ ga-ekwuso onwe ebe Chinedu nọrọ ṅụọ ofu cup of Hennessy ma anything? Ọ ga-emenwu ya? Ugebe na-aja ebe ọ nọ. Ebe ọ Facebook nọ. and TikTok. Elee Ọ country? dọsịrị bịa Amerịka. It's not up to 2 years ọ bịara Amerịka. Ya na-egiri ihe niile ọ na-egiri na-egiri, a na-akụrụ ya aka. People are cheering her up and she ọ na-esusu. Ogechi bịa, ya otinye na big screen with ahụ ọnụ ọ gbajiri ka edi edi ahụ edi abalị were ahụ ọnụ nwaanyị gbara ahụ ọnụ gbajuo efere iwu ya na-enyoko, a na-akụrụ this girl aka. Ya ochie na ọ ezigbo ihe. Ịghọtago? Were picture ụmụnne m jee na Facebook jee bupụtacha ha, because ya na Chinedu wụ friend. So ya ochi na Chinedu bupụta ma ada nne m o, ma everybody. Ihe ọ na-ebupụta wụ ulu nne m, ulu nne m sọsọ ka ọ na-ebupụta. Ugebe n'aja ka m gbara gị ahụ. So go and be looking for it ka anyị dị complete. Gụọ ya. M gwara gị na anyị dị 14, ị ka nọ na 7. Ịghọtago? So ị ka nwere more na side mma m. 9 9 ka anyị dị. So i bupụtachabe the whole pictures. Chọwa, ị ga-achọta. Chọchie ya ike, gị bupụta ya. Chọchie ya ike. Mana ọnwụkwa ma gụnwa ihe atọ na Amerịka, either you come back n'ozu ọ gị lọta empty handed ya bido n'isi na Naịjirịa, ọ gị bata ịbatagodo obere gị na Na-abata n'ozu, a ga-abụ a ga-akpọ ya ọkụ na Amerịka. So ịbatagodo abata, case gị, case gị na Bonny nwanne m, ịma na this useless girl na a na-agba saga ya. Ọ kpọrọ ndị Tiger Base bịa n'ụlọ anyị mee Bonny nwanne m arrest. Bonny nwanne m wee kidnapper. Ọ ya onye mere Ọ Bonny? na-aghọta this story. Ọnya nwa. Yes, now two times. Ee. Okay. Mee Bonny nwanne m arrest. Mgbe Bonny gwara m ya. Ya Gbara ihe ahụ. Ya gbafuo, atụọrọ ya ego, ya o were gawa Amerịka. Ugebenaja, your case with Bonny nwanne m as a kidnapper, as far as na iji evidence, no wahala. Bonny nwanne m ekwuru okwu maka gị baiga security, ọrụ security, nsogbu adịghị ka ụnụ rụọ ya dị ya. Ee. Ọ sị na anyị niile adịghị na mma, na ifu na burial m na-enwe onye bịara burial m onwe ihe gbasara ugo ejere aja with my family problem, na nwe onye bịara burial m my husband nọ nnanụ mma m ma jụ. Ugo ebe na aja nne gị kpuru isi, ihe ọ sọkwara gị kpaa na Amerịka, mma gị aga ahụ ya. So that one alone ga na-epe godu gị. Ịghọtago? Then na mma m bịara bury my husband, none of my siblings came. How is it your business, big boss? Ọ dị izi mmadụ ịgba plane bata bury nwa ya? Ọ dịghị Asị na easy. mma m gburu di m, na mma m chota na-egbuchi di ụmụ Ewu, ụmụ mbanụ. ụmụ ya. Ayi. Ga-ekwu shit. Yes, na this girl will go free. Biko, ele ihe ọ na-aza na Facebook? Amamihe ọ na-aza aza. Ọ gara delete Facebook handle ya, Cynthia Amadi Nkechi. The same Cynthia Amadi Nkechi ka o ji create na platform ebe o rere ọtụ ya 30,000. That useless, that's this, as big as that lady is, as big as that lady is, onweghị onweghị sense. Ị na-akọ Nkechi ọnụ m ji mekwe nke a mee nke nwanne Ugebe na-aja ihe niile ị na-akọ na all my part or ụmụnne part wụ ihe na-eme na your family. Just like Fortunate came out and said na Chiedu nwanne m, big boss Fortunate sị na e nwere onye tọrọ Chiedu nwanne m, na mma m wụ second wife. Big boss, ị na-anụ ihe m na-ekwu? Ị gara ịgba touch. Ọ sị na my big boss ọ mee on mute, mee on mute ka ị zaa m ihe a m jụrụ gị, because ahụrụ m na iwe onye nkwere. Big boss. Ama m ihe Mee on na-ekwu. mute. Okay, asị m Fortunate Carol Master sị na Big Chiedu boss, nwanne m big boss. Onye onye tọrọ mma m ọnụ, lekwe nne ya. Ị hụrụ nne ya? Ya nne ya, ọ mmadụ, ọ ha na mmadụ mege camera down chere ya. Na inbox. Na inbox. Nwoke ebe a. Chere. Ai, kọrọ ọtọ ụmụ nwaanyị. Ụmụ nwaanyị nọ na group. Group. Big boss, ihe m jụrụ gị, asị m Lekwe gị mma ya. this Ị hụrụ mma ya? lekwe. Mmanya Ashawo kọrọ. niile ha na-egwe my Mma- mom, ọ nne ya ọ Fortunate. ashawo na America. Ya mma Fortunate. Ya mme ya Carol Master. Carol Master mere di ya abandon n'isu, egbujie di ya ụkwụ, ọnakwa America. Lekwe the Isi woman. ekwuo nne ya, ọnakwa America. Ihe ọma ọkwa towel ka ọ ma o. Achọbeghị m iwepụta the main picture. Ihe a towel ka ọ ma. Na wow. Ihe mma fortunate. Nna eh. Big bull, Na ihe big kalaba. boys. Nna Big boys. nwa Na ya Nwaanyị a na-arụ ụlọ na. na-ara mmanya, onye a na-eme camera down. Big boys. Eh? Big boys. Nwanne Nke m. a m lara ụlọ now. Eh. Nke a m lara ụlọ now. Eh. Achọrọ m ikwu ihe a because ha nwere ike ịga chụọ onye second to onye na-eso elete mpa ha. Mba, Because ekwula, all last ekwula, one, eh, eh. mpa ha Mba, ekwula, ekwula, ekwula. Because Anyị ga-akpa mpa ha anyị dị ga-akpa blind. anyị ga-akpa Mpa ha ha dị private. blind. And egbujiri mpa ha ụkwụ. Ịhụ mpa ha now. Ịhụ mpa ha now. Ọ dị ka osisi ụgha. In fact, the man dị ka Oh, osisi ụgha tachacha ahụ. Agaghị eme fortunate na prince mma Geraldine, agwa yes, unu so si. they are calling my mother Ashawo. And what is the can you maya represent here? Ngwa big boys, big boys. Ihe nwe iwe m wụ na fortunate si na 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 Chiedu nwanne m na mma m wụ second wife. Nwunye Benko lọlọ ukwu di ya Ọ bụ not eri second second ọtọ wife. gbasara ya. Okay, ngwa gee ntị na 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 Chiedu nwere onye tọrọ ya. Na mpa m Chiedu nwere onye tọrọ ya. That's na ọwụ Chiedu nwanne m wụ ọpara nna m. Na e nwere onye ọzọ tọrọ tọrọ my senior brother. Ị na-aghọta? Meanwhile, Fortunate ahụ na-ekwu okwu Nnamdi Egbuechere chọrọ m Fortunate ka onye nwe Nnamdi Egbuechere na family ya. Mma Fortunate this nwaanyị aramara this Andeline Wilson ashawo hapụrụ di ya n'isu gbafuo gawa Amerịka jee lụọ onye ọcha wee kpọpụta ụmụ ya Amerịka. Then mma m gara Amerịka kamgbe kamgbe more than 16 kamgbe more than 16 years onwebe nwa ya ọ kpatara ala bekee because ike ashawo adịghị ya. Ha asị mma m ama ihe metụ mma ha gara Amerịka wee kpọpụta ha Amerịka zawa lụọ onye ọcha zawa wee sọ. Kedu ihe a married woman from Awọ ga-esi gaa Amerịka zawa aha onye ọcha? Nwanyị ga-eji gaa Amerịka jee zawa aha onye ọcha? Ịghọtago? And Nnamdi Egbuechere Fortunate ele ebe mma Nnamdi Egbuechere nọ? Ọ nwụọla na Ebe ka ọ ọ nọ? nwụọla dị mgbu ahụ gburu the woman. Gịnị gburu ya? Ahụ gburu Gịnị the gburu the woman. woman? Ahụ gburu ya. Idiot. Una eh abeg go take make they say we no go make am. They say we no go make am. They say we no go make am. E don make am. They say e no go. Thank God, God no be man. Ndị ndị akpali. Ị na-agụ ego ikpe chee na ọ ga-aga. Hallelujah. Adịala m late. Hey! No marry bad wife o. Nekwe the no fortunate. But nekwe the evidence of bad wife. Una ahụ na ya. Maybe I no marry bad wife o. Thank you. Taa. Ọ nwere onye send gị picture ya na Facebook gị. Onye were ahụ? Okay, ka m check o. Ọ dị ehi. Akwa ya wa. Ee, lekwa agadi nwaanyị. Mma o nwere ha ga. Ọ fịrị onwe ya nye mma ya. Mana Mgbe o o nwere ha ga. jidere this thing now. O nwere o nwere ha ga-akpa. People na-etinye anya na case ya. People na-etinye anya na case Ugo Ebenaja. Hapụ ya na hapụ ya ya zuzu wee. I'm happy Ọ ga na for Amerịka this call. Call this morning. I'm very happy. Ugo Ebenaja, asị m gị, you can only run, but you can't hide. Not forever, but for a while. Nri ndị mpa. Nri ndị mpa, ndị obinọcha, ụmụ agadi nwoke nọ n'obinọcha, jakashigoro otele ukwu ya. Nri ndị mpa, you are not ashamed of yourself. Onye a na-asa That na ịwụ nri ndị mpa ji esi ike. Ịwụ nri ndị mpa ji esi ike. Achọrọ ka obi n'ihu nkwere is concerned. Ugo Ebenaja, your story is coming out small small. But ị mara ana m like ịgbasa ga m with pure evidence, ọwa asụ asụ. Na Also, wow. Zion mother is waiting for me. I'm no longer executive of Zion mother now. Even I was a Zion member self. Ele. Ala oge atụ oge achụọla m na Ekperima Zion. ekperima ọya bịa gbata saga o. Ọ enyi gị nwoke mma ya wụ ihe a. Ama akwụra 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 Andelin. They will see you. I will see you. You will see nne gị ka you will see nna gị. Mgbe ị na-akpọ mma m ashawo ime a. Mgbe ị na-akpọ mma m lọọlọ okwu di ya, ị na-akpọ ya ashawo. Ọ Ugo ka ebe ha aja kwuru ka ha ma. na-akụrụ na-akụ eriri ụnụ, ụnụ na-akụrụ ugo ebe na-aja akụ. Ugo ebe na-aja, ị ga-epay with your life or you come and answer your gịnị? You for yourself. A na-eche gị. A na-eche gị. Ị ga-eweta ebe Mba, a, picture a ka nweta ebe ọ na-ara nkwụ. And ihe niile ahụ ị hụrụ, ihe niile ahụ ị hụrụ, all those things ị hụrụ ha niile na-akọ maka my family, all to their family dị o. Ọ gbara uru putu, no peace, nothing. Nweta ebe ọ na-ara nkwụ. Look at a family, a useless family. If you come to Egbuchere family, no ụmụ ụmụ okoro something. Fortunate, don't worry. Even at that family, o rere ure, sọsọ ọgụ ọgụ every day na-aga police. And unfortunate ka asọ ka n'isi, not the very wicked, not a very Ah, wicked lekwa soul. ọra Guinness, ọ nne ha. Akụrụ na-ara Guinness. Onye onye nwaanyị akwụ ọsọ ọsọ na mmanya o. Ọ bụ ọsọ ọfịa na ọsọ ọsọ tọọkwa evidence. Fortunate, weta n'ebe nne m gbara ashawo. Weta ebe nne m gbara ashawo, ebe nne m tiri small start n'ọnụ. Weta ebe nne m ma towel n'obi, Fortunate. Weta ebe nne m ma Fortunate fo o chai. Oke ọtọ. Nne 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 nye m nne tiri m WhatsApp number gị. O nwere ihe a ga-ekwu. Oke ọtọ. A na-etiri gị ya. Tiri m ya, o nwere ihe a ga- o nwere ihe a ga-ekwu. Anọ m na di ịchọ ịrụ ọtọ, no problem. Ha buru ego arịwa. Eche Chineke ya. Awụ m nwa nkwere gbara jaa. I will not dey hide. Ana nkwere ada agba last. Atọ. Akwefuru nkwere no dey carry last. Atọ. Na anyị chọrọ decide ịhapụ Ogechi because na anyị chọrọ ịhapụ Ogechi. Mana asị ka alụwa ọgụ a, Ogechi can never win Nkechi Benko. Atọ. As far as I'm concerned, Ogechi, you can't. Agwara m gị, I resigned from Zion. I stepped down completely because of saga saga gị Ogechi. Because aga m na-agba gị saga na-ekwu ọtụ na amụ bịa bụrụkwa a minister of Zion ministry. Ọ dịghị mma for the name Zion ministry. That is why I stepped down fully. For you, Ogechi, if you don't know, this useless girl say na achụrụ m na Zion. Njikwa wee zuo oshi. Eji nye first offering, nye second offering, ma ezuru dị ego. Ogechi, gịnị ugo ebe n'aja? Na akụmbe chi wee gwa ha na ọhịa m ji akpọ akụmbe akụmbe. Ogechi ijikwa style gbaa akụ gbaa akụ Zion obere saga. Ma challenge kwe gị na akụmbe si thunder gbagbuo ya anywhere ọ nọ ma ọ bụrụ na ọ caution gị. Gị chee na iche na awụ m nwa m kwere dasị awụ m osu ma ọ ume ị na-apụ ala. Ị na-apụ ala. Wow. Asụ asụ big boss, do you still have strength no n'aka? Ma akụziere na ya na oke action. Onye na-ekwu ihe a? Ọ ọsọ gịnị sunshini ka gịnị amara ihe o dere. Biko apụọla m late. Chineke na-ekele m. Hey! Oh my goodness. Iko no. Jee start ọnụ moto ka anyị buru my bọọlụ kaja pụwa o. Agaala m late. Hey! Chineke gbakwa gị mmiri. Ọ ga-eche otu a m nọ na eyighị m brown pant. Ọ dị ka phone m flip ọ na-aka isi ya. Tikwa anyị n'ekpere. Nna ana m agazi m chọọchị na ọ ga-eche achụpụgo m na chọọchị. Ana m aga chọọchị na mụ alarigo. Alarigo, adị m ekpe nke wee ekpere sef. Mana ana m aga camp tomorrow. Ka m ruo na camp na ka m mara kesi mmiri oge echi, amara level ya wait ya. Ọnya my woman of God gwara m ka m ga-ewe. Iwala. Please, one who is following me. Okay, all of you. So, Nkechi bụ nkele ebe ị nọ. So I'm a big boss. Na nwanne. Ịma na ee, ọwụ na anyị na-ekwu okwu that girl, ịghọtago. Mana in everything, sometimes we don't need to. In English, is silent is the best answer to a fool, right? But in some certain things, sometimes silent is not the best. Because that's no onye nwụrụ anwụ ka a na-ekwuchi ọnụ. Ịma ee, ịma ee, otu ọnụ na ee, nchi dị nchi nteli nchi ọrụ mmadụ, ọ nweta esi arụ mmadụ kodeli. Akwọtara ya ya ahịọwa. Ọ wụ ịbịa, aga m ebelieve because nchi ịchụ mmadụ ee, aga m eji all the whole arsenal m nwere chụọ onye ahụ kodeli. But ịma nwe ihe a na-apụta ọ just otu a na adị m happy otu dede gwara ee nwanne gị nwaanyị sị hapụ akwọtọ. Ọ dị ka mgbe ndị terrorist nyere ndị Amerịka nsogbu, Amerịka agbachi nkịtị mee ka achụga ha. At the end of the day, ha nwụta Osama bin Laden. Ama m dara. So ọ nwayọ nwayọ, ọ wụghị ihe a ha just small small nwere ihe a ga-akpọ ihe a ga-ekwu ya here because ndị most of them, most of ndị ha na-abịa ha bata ọla ha ga-eji eji ha pụọ and they see them now they enter. Ọwụ ee, ele ahịa enwere one guy etiri, one guy ha posturu picture ya recently na ama mmụọ yesterday or gịnị. Ghọtago? So the guy n'onwe ya the guy n'onwe ya The tokwere picture. Enough. The guy tokwere Ngwa, the guy tokwere ka m na change the picture. Adị m sọ ọwụ mpa ha ka ị chọrọ iti. Adị mad. Ka m hapụrụ Fortunate ihe na ya dị. I'll see, abeg. Talk to me about Gụrụ n'aka gị. Nkechi, mezie this box so that they can see it boldly. Mechie the box. Na-abịa o, na m na-efishi efishi ike m. And I come. Uche, enwere ndị nwere spiritual microscope. Akwa Ferguson. Bring that my phone. Transfer everything to the white bag. Ebe ọba ya sọ dotted dotted chat. Ahụ ya ọ na-akpọ ya dotted chat. My white bag. Oh my God. Ee, asala m ahụ. Ahụ m a na-egbu n'oge. Chere m na-abịanụ. Tell my love. How you get? Just only me dey operate this thing. Ama m ebe ndị a nọcha. Big boss. Ọ na-agba tọọchị ma onye tọọchị. Big boss. Ọ nwere ọ nwere ọ nwere ihe a ga-akpa, ọ nweghị ya ka a ga-akpa. Okay, there. Yes. Okay, Clem, you are here. Okay, my love. Good morning, baby. Ah, Yeah, ka anyị weta na ihe ọzọ. Chere ka m tinye another camera. M weta nụ. Na-abịa ka anyị. Adị mma dị good. Oh, Jesus, echefudala m ịkpọ gị. Sorry, sir. Ọ dị mma. Ee, nwanne Oluchi. Yes, otu nne ya, otu nne ya. Nne bụ. Onye makwa m. Oh. Why this thing no go? Onye mama. Ị na akwụkwọ nọ na-akọ about Ogechi. Ị gịnị? Enwere ihe mma. M nụrụ ihe nwanne gị na-ekwu about Ogechi. Enwere ihe mmadụ ga-afụ n'ụwa, ịghọtago, ịgbachi nkịtị. You know? Aga na a na-akpọ Ogechi, nsogbu ndị Igbo adịzi obi ka ọcha na-elezi ya anya ma ọ bụ ọ batara Naijiria mee ya anya. So, ada adị ebe ahụ ya ọnwụ nsogbu. Sometimes, e nwere ihe mmadụ ga-afụ in life. Ahapụ Nna m na-abịa nụ. ọzọ ụwa ya. Tiri efe m. Ọ bụrụ ihe niile mmadụ fụrụ ka ọ na-eji eme. Maka emi. Nkechi. Thank you. Happy Sunday. Happy Sunday, Uche. Ya nke na-afịọ m. Na ọkwa nke na-afịa na nke fịa afịa na ọzọ afịakwana. Abi? Na so na. M na-abịa nụ ka m tiri efe m m ya aga chọọchị. Thank you. Agwara m gị na gị chọrọ Amaghị ihe m na-eyi aga this this thing na this morning. Ụra na-akpakwa I n'obi. give you say my wife born, but you no gree answer me. Your wife born? Yes. Jesus, congratulations. This nwoke ka nwaanyị. Why? Ee, akwa nwoke na nwaanyị na. Mba, why not? Oh, two girls. Oh, congratulations, onye ọma m. At least make my money dey increase. Abi, Thank you. I be want me we talk privately, but you no dey respond my chat privately. You don't get my WhatsApp? No. Okay. I get am before, but I no know wetin happen. I no see am again. Okay, no wahala, I go respond. No wahala. Okay, you can afford church. Yes, so Okay. m na-aga m chọrọ iyiri efe m ga-ejikwa aga the party n'abalị a. No be you again, na you na. Osunday Owende, Osunday What Owende, is my business? Osunday Owende. If you no go party, wetin you get, my sister? You no even come. Me, I no even send who like me, who no like me. Nkechi Benko go dey there. No, na. E get one woman wey say, you no like me, I no like you. You no like me, I no like you. Fly. Na so. The truth is, na in this life, so, somebody must like you and some people must like you. Na so e be. Nne, leave all my tight, tight, tight m ka m na-achọ na. NK, e get something wey I wan make we talk, but I no wan talk am for online. No, you don't have to. We go talk. We go talk. Okay, that was the reason why I came in. Let me just leave it since you're going We out. go talk. Don't worry. I go I call come on. I enter the I can't see my mom. you. Okay. I don't know. Wow. Na, enu m ga-adị isi ọta tight na amaghị m ebe ọ nọ. Enwere m tight abụọ. Nke ngwanụ ịbata chọọchị m. Ah? Ọ na-ịbatazi chọọchị, amaghị m ihe na-eme m since that day before. Chere m na-abịa ụjọ, chere m ka m tiri efu. M tiri efu, m na-abịa. M na-abịa ka m tiri na-abịa efu. chọọchị, ịbatazi chọọchị, ịbata Aga chọọchị, ịbata ana m anya chọọchị. one hour n'ebe m ụra na-atụbu m sef. Sleep dey catch me. I fit go this church today. M na-abịa. What? My sister don comot. M na-abịa nụ. Akwa ụkwụ akwa abụọ ka m na-ama na-achị onwe ha. No, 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 gịnị bụ nwa kọlọ? Ana m akwa ụkwụ akwa abụọ oo. Ị Gịnị bụ ga-agbanyụ camera ka ahụ gị. Ee, mba anụ moto ya. Mara mma ya. Ka mara mma ya Hollandaise nụkwa. Ọ na-atala na igbe. Ee. Ee. Ị ga-agbanyụ camera nne. Yes, Itere makeup? Mba o, mee gịnị? Mee ite makeup. Ọ bụ ihe a makeup? No. No, this is not makeup before. I used to. Not really, not anymore. As a prophet. Ọ bụ oge Ogechi kpọpụrụ m na mmụọ. Mana ya dịba. Ya dịba o. It's well. Last last, we're gonna be alright. Oh. And I feel tough. I feel tough now. Ibu ibu. Heat. Bínú m fan m biko na gbanye ya on. Ya atago ahụhụ na this country, ahụhụ na this country. This thing of it, ihe a mere. Are you I sure? don't think so. Like, I'm not Is, feeling is it off? I'm not feeling it. So Like, what am I gonna wear? I'm not feeling like. I'm not feeling it. Like, Iṣẹ́ m si Sanders, iṣẹ́ m ihe a biko. we are God, not okay. feeling it. I'm not feeling it. We are not God, feeling okay. it. I'm not feeling it. Yeah. In my lecture, Yeah. ka anyị ga-eme ịmakwa nna anyị bụ ndị mba anọ. Nna, what is this stupid people talking about? Ndị mba anọ. Ke ihe ọ? Eh? Ke ihe ọ? Enjoy. Ka ihe ndị a na-akọ, ele suspicious gịnịkwanụ? N'ebe ka a na-eso? Unu ga Suspicious of report wa, unu ga report gị ọtọ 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 gbawa nne ọnụ. Ọ TikTok ka a report. Yes. Ọ ga-awụnụ picture ahụ na Mba, ha gwa suspicious activity. Amaghị m activity bụ ihe ahụ. Activity ụmụ agbara ka activity ndị ụmụ. Mba, ọ maka picture ahụ. Picture m wepụrụ since ugbu a ka ha na-report ya. Ha bụ agwa ha bụ na Facebook bịawa TikTok. Ha bụ chi ike. Ha bụ agwa Facebook bịawa TikTok. Ha dị egwu. Ha dị egwu. Ah. Ew, trouser ka m chọrọ iyi, but ah, my stomach, afọ amashienu m. Trouser ka m chọrọ iyi, but Ọ gịnị ka i riri afọ ji amasị gị? Nna, ike iyi gị dịrị adị m, biko ka m kee afọ m. Ike iyi gị dịrị adị m ka m nwee flat tummy. Ana m eyi anything. Achọghị m iyi gị. Yeah. Yeah. Egbe gàgàgà, Olúwa. Egbe gàgàgà. Ọla ịmara agbanụ na Egbe gàgàgàgàgà. Anọ m na-ele nnọọ video gị. Na filter arị m mma na ahụ na this life. Mmanụ. Egbe gaga. Eketi m na screen. Egbe gàgàgàgà. Ka m chọ ịchafụ. Auntie, good afternoon, ma. Hello, good afternoon, nwanyị ọma. Hello, babe. What's up? Ebe ka ọ nọ? Need to put na-ejikekwelu m o, lekwenu m. Na biko, agbakwala gị titi n'ụzọ. I'm going to meeting. Agbakwala gị titi n'ụzọ. Ọgwụ obere titi o. Ị chọrọ ka agba m titi na one for you. Lee ni anụnụ. This is my Hollandis. Mba, ịkarị okwu iketere. Ịkarị okwu. Obere anyị. Agara m okwu enweghị ka ede okwu si bịa, anyị na-agaghị edefend onwe anyị. Ịma ọ dịghị ahụ ndị Mbaise na-akpọ adịbụla ihe gara ahụ bụla gị akpọ kịsị. Anyị nwere ihe ị ga-ahụ na gị ekweghị. Ee. Nna m, biko, you people should dress me. Aga m agba efe a iron. You people should dress me. Aunty, lekwa nwa gị nwa gị etoola. Ọrụ mana awụ m mgbeke. Awụ naanị mgbe Lekwa eke. nwa gị nwa gị nwa Onye nye etoola. gị mgbe eke. Hapụrụ ya apịa ọkọwa ọnụ. Ọ dịghị ibi Texas ego ego ị na-akwụrụ ụgwọ ụlọ a ga-eji enye community m. Biko, Ọ na-ebe. ana m aga chọọchị. Achọrọ m idres ka nwa Chineke gọziri agọzi. Eke gị na-akwụsa ibu n'ala. Eh? Gị na-akwụsa ibu n'ala. Ihe a 8:05, chọọchị na-ebido 9 o'clock. Ebe ahụ 5:05. Now we dey wait make we see your, we dey wait make we Mba, ya see your wụrụ na dressing ya sister. wụrụ ya wụrụ na dressing eke eke karịa ụkwụ kotere. Ogene. Bịa, kwere m akwụ m werere nga na mhụ ya n'ụzọ. Ọ Ọ dị-esi. Ọ dị-esi. Mmanụ. Ya ya biko. Ee, ọlị ọlị na ee ibu ibu ngwongwo ee eke bụ ngwongwo. Na mụ na-ekwesịghị iburu ewu o, ọ dịghị izi. Anyị mma anyị bịa tetetetetetete. Ndị ahụ so bụ ngwongwo. Ngwongwo ndị a dị na ngwongwo dị too much. Hey! Ah, Odika Odika abịara gị Odika abịara Odika abịara gị n'ụlọ on 23 December, ị ga-ala Christmas o. Bịagodu first. Come first. I'm chilling my face. Come. You guys see. Come, lekwe ụmụ m a na-akọ. Lee ụmụ m a na-akọ, wepụ aka m no filter, natural. How are you? Turn your back. Lekwe nwa m bụ How are you? Ọgịnị. Ọgịnị. Stand up. These ụmụ m ha na-akọ ọnụ. These are Black beauty. Ihe awa anointed. Black beauty. Ụbọchị tata ụsụsọ ngwongwo ka unu bukọsịrị n'ahụ Nna taa. Chineke lekwe. Ew. Ew. Mbịa gbaa n'ọgụ. Ere ebukọsị n'anya kọsị. Mba mba. Anyị ada ma eme ada m eme makeup o, lailai. Austin. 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 Ee, baba. This is Nwanne ịbịa na my last baby here. ịbịa na nkwere ịbịa na nkwere family This is ha my last family ha family ha ma ama. Ị Mbịa na-aghọta? gbaa n'ọgụ na ka mbịa gbaa Ee, n'ọgụ. Chioma, Family tata family wee ha bukọsị family ala kọsị family ya. ha ma ama. Ee, family ha family ha before you talk Eh, one boss. or two people na na nkwere ha ga-akpọ family ha ahụ. Ị na-aghọta? No be Mba, no be ihe anyị wụ, we are not in Obiko dey. Eh. Don't no be talk talk. anyị elu. You know? Ike ndị kidnapper adịghịkwa. Anyị ebukọsị. Mba, ịma anyị na-ekwu nke m na-ekwu ezigbo aha ezigbo aha mmadụ inwe ezigbo aha. Ee. Ọ nwere onye ị ga-akpọ family asị na hapụ family ihe family ndị echi ihe family ndị agwụ ama ma kọtara dia mpa is well respected n'ala nkwere ama m yọtara. The only man village kpọpụrụ court, ya emerie ha. Eh, so abịa intelligent mpa mpa ha bụ ya you know ị na-abịa bido ụkwụkwa gị na-abịa na asị na ị na-abịa ịba. Anyị ebukọsịala. Waya ga-adọkwa mmiri taa Chineke. Oh, baby, chere biko nụ ka nne nwa ga-agbapụ m na big screen. Oh, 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 nnene, it too much. Ogene, Chief Executive, CEO, Baby, Ah. hold on, let me bring this shit over here. Ogene, So you can see me good. Ogene na-ahịọ. Ọ dị ka ebe community no natural baby. Na, Onye come on, put me back for big screen. Who took me out? Apụ, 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 bịa, nke, nke, nke biko pụọ n'ụzọ ka nlekiri ọla biko, pụọ n'ụzọ. Eh, eh, Baby, listen. Now we get fashion. Ogene, ogene, nnukwu nnukwu mmọnwụ, nnukwu mmọnwụ, nnukwu mmọnwụ. Ị na-ebecha ebecha, ị na-ebecha. Ogene, Odumeje eze abịa Ogene, beautiful man. Ogene, na, Odumeje eze abịa beautiful man. na, Odumeje nkwu a ga-esite n'ụta ito. Odumeje eze abịa beautiful man. Chee, ah, Bịa, Eje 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 shawarma ndị Amerịka, shawarma ndị Amerịka. Mba, Okay. awụ shawarma ya na-akpọ ụdịrị okwu a, Chukwu gọzie gị. God bless you. Any family pastor daburu dị nke that's every Christmas je gbolo vefi. Ayi. Ịma asị ịma ee o nwere asa gị nye aga ịkwụ bride price a na-akwụ bride price according to ukwu nwaanyị. Eme gịnị? A ga-ekwu bride price na nwaanyị a na-akwụ bride price according to ukwu nwaanyị. Are you serious? Ah, na o nwere village na-eme ya na. Really? Hey, nwa na-ebe, nwa na-ebe, nwa na-ebe, nwa na-ebe. Wow. Na Nwa na-ebe ka na-ebere wow. Awụkwụ ka na-ebere wow. Wow. Hey. Akwasị na m dị Ogele dị. Ekpere ma na edini shape mo. I'm dị shapeless o. No gidu no, ikwe m gidu. No gidu. Ekwe ya afọ m. Ogele, No gidu. ogele dị. Ogele. Na. Na onye butere nke a butere mmiri ndụ na ahụ isi ike. Onye na-alụ nke onye ga-alụ nke ihe bụ mmiri Ọ ka anya gị ọ mmiri ndụ na ahụ isi ike. If I say your eye is eyeing me, is your eye Eh? eyeing me? Your eye is eyeing me. Ọ ga-ebulikwe. Are you talking to me? No, I'm talking to myself. Ị ga-ebuli. Okay. That way make I don't like it to make up at church. Echiche otu a otu anyị dị oke nwee otu anyị dị oke. Otu anyị dịgoro na agwụrụ ihe fụ gị mara ewugodi. Alicia, Oh. now I have too many hair. I don't know what to wear. Kai, Were ifekalị. Mba. No be too much. Now, okay, your life is not eligible for recommendation and is restricted in such result as we have detected suspicious activity that may violate our integrity and also authenticity policy. If you think Somebody we made report gị. a whatever, man. Somebody report gị. Unu ga report one, thunder ga-agbagbu unu. Ogwe ife a ga-emenwu gwenu. Onwe ife a ga-emenwu. Onwe ife a ga-eme na. Akwa ha bụ na Facebook ka ha bụ bịara na TikTok. Report, report one. Unu ga-report ikpu nne ọnụ ha like this. Ka m na-agwago. I'm about to my bag today. My That's big really good. bag from my lovely Clara, my one Yoma. Very beautiful. Yes. Aunty, na nwa nwa gị nwaanyị etochakwala, ọ bịaghị ya etokwala o. Are you serious? Ejikwana m down to get well. Ka m kpọọ ya ka ịhụ ya anya. Ga m baby later. Fast, fast. O mere a year and 5 months this Ah, year. ịnụkwa wakati na-etochiala. Green baby. Aya, come and see mom. This big mommy. Echilekwa onye kasị na ọ na-ere akpa. An affordable wig. Business. Yeah, take that. The empire. Who is this? Say good afternoon. Okay. Ekele I'm na-ekele gonna put gị. my baby right here. Oh, she's so How are you? cute. Mama. How are you, baby? I'm fine. Fine. Aw. Wow, she's beautiful. Yes, so o mere a year and 5 months. Chai. Mana ọ na-eme ka nwa 2 years and That's the first one. Yeah. Oh. Onye na-ekwu ihe nke a biko, TikTok will flag you because of the baby. Eh, okay. Okay, mama, mama, thank you. No, I've removed her. Oh, yeah. Alright. Ha ga-flag ikpu nne ha. Na flag m for what? Please now, what's the problem? Nwanne m nwoke nọ here. Oh, Chineke. Or put your head and let's see now. I'm here. Oh. Anọ m ya. Put your head, let's see. I don't know. I'm thinking I'm gonna be him there. I want too many hair here, man. I have too many hair. I don't know what to do. Ana m emejigodi na akwa mba agala. Akwa mba apụ apụ. Ka m weta Baịbụl m tinye, m hapụ ichefu ya. Biko na isi gịnị ka m ga-eyi? Achọrọ m ihe ahụ m veil m, my veil toro ogologo. Ama m ga dị veil nọ. Ọwụ na m aka ọwụ na m hụrụ I veil. want to talk about something. Ah? I think yiri nke us blood a ọ nke anyị ji bata in the morning na-agba egwu. That one is fine. M chọrọ ihe ga-cover my ihe Yiri nke ga-cover my veil. bịa in the morning na-agba egwu dị oke. Nna ike iti akpa adị m. M ga-eti ka m hapụ aka ya afọ na. Oh, that one, abi? Anyway, o nwere another one m nwere ka m weta that one. Or that nke us blood ahụ. Boys, oh wait. You know what? I got you, baby. Got you. You mean this one? Yes, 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 yes. All right. Okay. Na-abịa. I want to say something, my people. You said what? I want to talk about something. Like what, baby? Okay, ma. Please, I gave birth with two children. Thank you. Tọrọ m na were gbara fuel ke gwụrụ. Oya oya oya. Enidiri m ego m ji agba fuel o. No, isn't it? No, I'm waiting. I'm waiting. I'm waiting. I gave birth with CS and I lost one, remain one. So I just need assistance for that one. One, two. Asụ gịnị mere? Ah? Unu bịa na life na mmadụ unu unu na unu enweghị ike ịbịa na inbox ụnyaahụ. Mama, afternoon. Oh. Welcome, my lord. Take email, we not shine. Okay. What of the other pics here now? Cause I'm come. I went a blondie color pixie. Although you go in kind and then I'm Ngakugodi nke anyị chekizie. Okay. Ama m ga brush isi m nọ. Ama m ga m tụsara brush m. Brush m ji brush isi. Isi gịnị mere nne? Ee, kpugodi nke a ikpu ya ọ bụzi na O fit or you check here the other one, the other pixie one. Pixie wine color now. Which one? Enwe nke pixie anyị mana kpugodi this one first. Kpuo. Ah, Igbo. Kpuo. Kpuo. Ị nwekwara ebe ma mind gbagara. Kpugodu kpuo. Kpugodu. Ajọ ajọ ndụ. Kpugodu ndị kpuo. Ma ebe obi m gbagara na Igbo Igbo dị very funny. Obi gị Ọ ga-akịta. kpọjara akpọja. Ọ sị ya kpuo tii, kpuo tii, kpuo tii, kpuo. Kpuo. Isi ahụ m ji gaa day, m ji gaa gaa outing for my birthday. Love. Okay, We don't okay. have a topic. Yeah, isi ahụ m pụ that day. Unless na Okay, m okay. Na achọrọ m isi m ga-ekpu na m lọta nnọọ ma wepụga ya ozugbo ozugbo. Onye frontal. Yeah. Kpugodi nke anyị nenezie na ya ọ bụzi na ọ dịrị oke menụ. Anything Gbakpuzie kpuo, anything jee ka isi ya. Kpuo ni. Kpuo, kpuo, anyị na-eche gị ikpuo nnu. Kpuo. Kpuo. Eche gị ikpuo ozugbo. Echega gị. Nke ekpukwere iwu hụ bootu ekpukwere ọ mara mma n'isi ikpu nsogbu adị. A mara gị mma n'isi ikpu. Ee, isi kpuo. Ọsọ m isi ikpu. Kpuo. Ee, kpuo kpuo. Kpuo. Oke okpube okpube the since sef. Okpubele. Kpuo nu ka anyị. You sure na ahụ? Are you sure they have food? Nke ọ frontal ka ọ close? Chai. Na ikpuchi ikpube ikpube ihe ikpube ihe mana ahụ na ihe niile o. Ikpubekwa ya o. Ọ makwa mma, ọ ma mma. Very beautiful. Very, very beautiful. Aww. Ma isi ọbụla colored na aka efiti. I know somebody said that too. Somebody said that. Eh, black. I notice black or any wine colored, wine red o, or piano That, color. Magazine. that one is the where before a live now. That one too is okay too. You know what? I can actually but that's not because I can put it up in a ponytail. Yeah, this one is okay. Nke a ma mma. Aww. Nke a ikpu na ama mma. O kpuru ya confirm ka ọ dị oke. O kpuru ya ọfụma nnọọ. O kputere ya ọfụma. Good. Good. Well. Yeah, good. Ehe, ịfụka ka isi chapụta na ị need ọ dị makeup. Natural good Na and na Lip onye gloss. ihe wụ ihe wụ oracle ihe wụ oracle ka ewu. Ewuzi oracle. That's all right. All right. Ewuzi shem ewuzi shemba. Ai. Ka m lee ya, achọrọ m ka m lee ya down. Okay. Ya ma obere. Ọ ka m hapụ ya. No, m lee ya down, ọ na-ama mma. Ka m lee ya ma obere. Ọma mgbugo oge. Eh? Ọma mgbugo oge. Mba, biko chere m agbapụ zipper m. Amụrụ ama aga chọọchị, mechaa chọọchị, ma ejikere ka m gbapee zipper. I need to meet you fake nails because I can't go like this without my nails done. Okay. Aga m nwere taa ma mụ nwa na-ebugoro ha chọọchị. Ka anyị na-achagodi ịma ịma sapụrụ arụ. So unu si metere makeup. Mba, ị need ọ dị ya. Just tee wet lips or dye your colored Mba, I'm a color. I'm a tea color. But I'm aga church o. M aga church. Aga m ete anything. But m eji the lipstick aga church. Emechazie eyipụzi akwa. Okay. Yeah. I wish na ihe ana m eyi m na-eyi contact lens, but enidiri m m na-anya moto na enidiri m ịcover anya m maka anwụ. I tinye lashes? Oh, I'm etinye, of course. Of course, the camera boy she first. Ee. Na-egosi na anyị ka anyị na-amụta ka esi eme ya. Okay. Yeah, very nice. Wow. Yeah, Queen Fronta. Ọrụ ka ọ bụla enidiri m I need to buy another one. And ọ na-ehe ụdị ọfụma kwe. Yeah, mma na-apụ ya na. Okay. Ama m glasses m ga-eyi, ọ ka m eyi my Gucci. Eyi my Gucci today. Onye ka m na-empụ, if I'm going out, I wear the glasses. Try godi ka anyị maa nke iyi ekpu na nke ya aka mma na glasses. Nke ọzọ wụ m pụọ n'anwụ, ọ na-echange color. Ọ ke green a, ke green ahụ makwara mma. Nke red ahụ ị na-adị ekpu makwa ezigbo mma. Ee, ke red. Achọrọ m ibu red. Mama Gold, Mama Gold bụ onye ebe esi ya language gị ihe niile kpuo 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 kpuo. Onye Igbo ka m bụrụla. Na Igbo nke gị na-ekpu ihe niile o. Onye Igbo. Ekpuo ka anyị Hey, ekpuo. gị ga na-ekpu, gị ga na-ekpu. Ka Chineke. Hello? Nna, bata na nke MK. I don enter MK live video. I dey there now. Mụ na enter. Ọgọnọdọ. Who be this All one? come and have me. I don enter. Eh, this one na worry woman. You dey gbogbo cigar. Who be that person? I dey here now. Bye bye. If you Hello? Enemo. Ị hụrụ na voice note m kpọrọ since few days na-agba. Dey here, no be church Nna account. nzukọ n'ike dede chere biko. MK mo. Ele Sweet Joy ele ebe ọ nọ. Sweet Joy nọ na comment section since. Ew, sweetie, sweetie, ewo, sweetie, sweetie. Nne m, gbagote, gbagote, gbagote. Ifi Eh? voice note m kpọrọ na-agbazi everybody ara since. Nne, ebidobekwa kpọwakwa voice note isi ka ịtụpụ ogene ha agbawazi kịtịkpa kịtịkpa. A na-agwa ogene na achụkwa. Eh, nna, ụmụ gbaghara. Mgbe m bịara na akwa m voice note, I thought I was joking. Mba, ha sị na ịbụ apam voice. Apam voice. Nna, ọkwa dị rahụ ụra na Facebook o. Na nọ na TikTok, nna. TikTok a. Mba, ele ihe Mummy Joy na-akpọ ya. Ndị Mark Zuckerberg, mba, Emeka ahụ Mark Zuckerberg. Biko gbaghara m, abụkwa m mma nnukwu. The only youngest grandma na-ada anụ anụ. Ana m apụtakwa like ọnwa, mana ịtụsi etụsi akpụkpọ ogene akpọ ogene. I greet all of you, ndị be anyị. O dodoro. Welcome, welcome to the live. Elezi maka eze nwanyị ama ama. I Ọlụchi love, Benka, I love greeting special. I've been on this wig. This is one of my best wig I have. And I bought this wig now, you nice. Nice wig. MK, sometimes I dey talk ikwu okwu maka your wig. This thing. Oh my God. Your wig is very expensive. I no dey talk about your wig because ejo m dey ego for now. Ịghọtago? Your wig Let me is make M it. nwa very nice. Put red lipstick. You know me, I love my red lip. Mba, ka m aga chọọchị, aga m eti first. Mba, mba, etikwara nka. Ahapụ preach na ha na-ele m anya n'ọnụ. Eh, mba, etekwala red lipstick, but the wig na bad Ama color. m Ewo. chọọchị, ma wụ center of attraction. Nne m, the wig na final, but nne m echi m ga-abịakwa na America. Anyway, if I go enter Ame, ndị be anyị, unu ewekwana iwe, amakwa m unu niile, biko unu amakwa m nke m bụ ogene kwube. MK dide m ga-abata America ya, ị ga-akpọkwa m pụ apụ ka ị ga-akpọchite m n'ụlọ If si I na ya have two ghọta. rooms. Even somebody dream the other day, ego na-ewu bed, ka enye m ego ka m zụọ bed till that place. Nne, chere na ka m bata, abata m bata before m ga-abata dị, enwere m families there. Ha na ṅụrụ ka ya chọọ m si jee jụọ Dan echeta Dr. amamihe a na-akpọ onwe ha akpọ na Houston, Houston, Texas now. Texas. If you have your Tex na afọ m ama m ka esi pronounce, but abụkwa m agaba na UK o. Houston, Texas, Houston na gịnị? Ọ Houston gịnị? MK na anyị ma na that area. Texas, Texas. Texas, Tesla. Nna ka tie ndị mmadụ ọchị here. Listen, I'm from a very rich poor family, but I am rich for my own pocket. I make it for my own side. I'm very proud of myself. You see this woman called MK? I don't really know her from beginning, but I knew her from the saga where they give her from Facebook. In Watago. She's a very strong woman, and God have blessed her. When I first know MK, I was scared, thinking, ah, this girl, for her to be strong like this, ayi Chukwu, ka anyị kwuo n'eziokwu Akwụkwọ n'elu. akwụkwọ ọnya ọnwụ. Ife ihe akọ maka this mama here. MK, If you you're looking shiny. Biko nyegodi m ya na gị inbox am ihe ahụ ị na-emegodi na your skin. I'm interested. Okay, on my skin. Inbox am, biko, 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 biko. Ama ma the lady on send kwa to. Ifeọma kwe m ekele o, nne nwa na-ekele. Ọcha anụghị m anụ ntị na anyị na-akụpara m ajụ ntụ. Ehe, isi nne. Ee, Ọsị, gbalite your volume. Ọsụ. Nne nwa dey greet you. Ewu, nne nwa, nwaanyị ike ibe ya Nwaanyị nwa. di ya na-ekele. Mma. Nwaanyị gbara mkpe otu olu nne m si wee jee gbaa mkpe mgbe di ya nwụrụ, jee gbaa mkpe like that. Eh? Ew, nne nwa na the thing wey make me love you more. You're a very strong woman. Ị kwuru de di gị aragide ọrịa, ị na-ekiri ihe niile ime ụta ka olu nne m. Ew, Chukwu, if you no know person, don't judge them. You love that man, but his soul rest. In short, his soul is fighting for you. Ka m gwakwa gị ka ị gbuo na amụma. Yes, sir. If you preach on, Preacher, agaga m chọọchị na ashị preacher. Ma echefuola na ahụ m onye Sabbath. Nne nwa o. Nkechi, gịnị gịnị na-aga? Anyị na-enwu ndị ụka white, but ụka white nke Nkechi wụ strong woman. NK. That imagine o nwere one day enyi ire this na one thing o hechichara everything about you, but one thing she loved from you, that is your voice. Oh, onye na m kwuru ya. Oh. Aww. Click it, click it, click it, click it. Nne m, click it, nne m, click it. Nne m, o telekwara ka I haven't heard your voice. Hearing your voice now is making my ikude gbara mmiri. Ọgụnụ. Enwekwa ihe ekwu. From China, my sister. Hey, Ihe o mere na ọ dị ọcha. mmadụ ka anyị wụ. Nne, ee, o nwere ndị gwọrọ ụra today na Facebook, na TikTok anyị nọ. Mmadụ gwọkwara ụra o. Ndị nọ na TikTok ka m. Ajụkwala m onwe ya. Body no be firewood no. Ifeọma, ekperimọnụ na TikTok ka m. Amaọgụ, ọ nọ m n'ụlọ ọgwụ imete na aka nshi ụlọ ọgwụ wee nata. Ejere m ịmụ nwa. Anụrụ m onye gwọgọ ụra gwụrụrụ ngwọ. Gwụrụrụ ngwọ. Ịnọkwa. Enyi na-aga na nsọ gị na-azụ gwụrụrụ ngwọ. Ụgwọ. Nna m. And then what I did the video. Ọrụ NK na ha para para the video. Ịhụ na ya? Nna, ndị enyi ya nọchakwa de o, ndị enyi ya nọchakwa de. I was like, what a ginger the binga. So, chere ọkụ katara ụka, ụra abụrụ ya. Nne m, anọ m ebe ha na-acomplain, ama onwe ha na-acomplain si na agbarụ na onye si na a ga-akwụ ụgwọ. Onye chọrọ ịghọtachagodi ihe na-eme, because since day before I was in the hospital, ada m ada gbajie aka. Ọ bụrụ na m gbajiri aka, adajiri m aka, adajiri m aka. Ndị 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 ambulance akpọrọ. Nna, ee, onye bịara ịra m ọtọ enwe ha mụ nkụwa ya ọkpọ, kụji aka. Next question, ka nye ha saga ka ha bụ. Ọnwa gị jiga m ajụjụ nzakwa gị, gị na-achị olo anwụọla n'ime. Agara m ịrụ, agara m, ọ bụkwa na aṅụrị ịrụ ọtọ, agara m na nke enyi m nwaanyị ka anyị nwee oringoro, anyị nwere aṅụrị. Zuru ike nwaanyị a, ị na-arụ ọgụ. Ibile m amụ m gara eke o. Ee, Fiki. Akpọwara m Fiki. Oh, Freaky! Oh my God, I so much love that man. Ngwa Freaky, ngwa tinye ọnụ Freaky na o. nzi. Freaky anwụọla. Ee, Freaky. Hello Freaky, ịrịkwa ya o? Ụzọ achọka. Ọ jọrọ. Nne nwa o. Ya, Nne nwa. wee na asị na ihe ọ na-ekwu. Freaky, biko, ịdị ebe ekperima hiri ụra. Freaky nwere ike iji ya. Freaky wetara ya ebe o hibụrụ, ebe ọ gwagwa ụra. Saidi awụ onye ji ya, eji na Saidi awụ onye ji ya. Okay, Sadi oji ya, o posturu ya. Ọ ndị na-agbasa ga ọ na-agbasa ga 8 hours rụọ ọrụ 18 hours. Were Nne 7 nwa hours. zukọ ike. Nne nwa e, nne nwa e. Nwanyị ọma, nwanyị ọma chere, ebi m na UK for decade head. All my children born in UK. Did I hear that doctor gwara mmadụ you no go fit travel for sitting for 5 hours, but he can sit 24? I no call anybody name because onye burukwa afa m, ọgwụ ga-atọgbu mụ na onye ahụ. Isi adọkwa m mana see my head, I no correct. Ịghọtala? Yes. So ọ dị ka otu a nọ kịta mpụta nsị na mama mmewu travel, mana ị nwere the guts ịfụta ịgba ịdị na-eji indirect way akparị mmadụ. It's not acceptable na, ịghọtala? MK, nne nwa, inbox me, message me na ka m chere gị something. Chere nne nwa, chere, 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 nne nwa. Agara m meeting. Ew, okay, nne nwa ma mkpọwe. MK, sị m hi na Facebook. Ndị Na Facebook. Ndị m chụrụ m achụ. Agara m meeting ha. Biko, gị gakwa meeting, jụọ ha Ndị ebe mgbe bekee orire anyị na-apụta. chụrụ m ajụ. Na ya. Ụzọ a dị, ụzọ a mgbara, ụzọ a the worst road so far. Ewo. Nonsense place. Nne, biko, make sure you're keeping in a safe side o, biko kwa. Ndị iro juru eju. Express. Oh my goodness, God. MK, get the other color ị dye that day, nke ahụ m dị so much in love with. Amen. Eh. Sị m hi, mmadụ asịgo m hi na. Because ọ na-ewu m ewu na. Ya ewukwala gị di anyị, biko. O teela aka ha Maka ndị mere ewuru ewu na-ehi ụra o. Ah, ịma ụra ahụ riri isi nso ụnyaahụ. Na online o, so ya ewukwala gị di ahụ. Mba, agụgụ m ehi ụra n'ala a, aṅụrụ m ka. Eh, Freaky na Freaky, sị m hello, sị m hello Ndị Nkechi online. mere nwa gara aga. On Facebook line, Facebook, not Facebook, yeah, Facebook line. In indoor, go indoor now. Onye si na ọ gbara mụ na onye afụta n'ọgbọ ka anyị kirie. Dede m jinjim, dede m jinjim, let me use this opportunity to greet you. See that my big brother, dede jinjim. Onye ọbụla Nkechi bụ eke akparịwere m dede m, ya wụ dede m, but dede jinjim akparịwere Anụ m Nkechi. na anụ m na ọ gbara, anụ m na onye nke a gbara, na ọ gbara NK Saga the other day. Ee, nna adị m awọchi kebe ebete akụkọ nnu today. Ahụ m mgbe ọ sị Ifeọma Harvey. Isi ya ju na na Ifeọma Hazi bụkwa onye oringo. Yes, of course, abụ m onye oringo. Iwe nwe m na m ga-edeclare mmanya for everybody n'isi na because agụrụ a na-egbu. Okwu Jinju kwuo too much, mpụta bịa play the whole voice note. Ọnwa anwa kwuo bịa kparịzie m too much, m bịazie kpọọ the whole voice note. Ehe, deji njiri akwa ịnọ na ya. Ịwụkwuru okenye okenye arụrụ a na-atakwurukwe na na-akpụrụ. Ahụrụ m ebe ama na-eplay nke Naomi. Naomi, ee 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 people na-ezuzu, they need to go and sleep. So many of them need to go and sleep. Make una leave my baby sister Nkechi Benko alone. Voice note bịa kpọwazie ha ndụ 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 nwe voice ihe nwe. Nne m akpọkwala because ahụbekwa m ebe deji nji karịrị. Biko gbaghara. Kpọzie the whole voice note. Ee, gbaghara o, gbaghara akwa deje m ka ọ gbaghara ikpere a mgbe deji nji akpọwụrụ ya afa o. Hapụkwa, hapụkwa MK. Ọnwa anwa kparịa m too much, m bịazie kpọọ the whole voice note. Ụlọ ọgụ akparị ahụ gị onye na-enwe gbaghara akwa ọgwụ ọgwụ kwuru ebe nchi esi m orodo. Ọ na-asị ọ na-agbakwa Nkechi sago. Nkechi lakpụrụ, Nkechi lakpụrụ. Nkechi ama na gburu na gburu for what? Nkechi na ọkwara onwe ya, ya na-achụ ya. Amakwa m o, Nkechi akpọkwa ya, ya ozuzu pụta na Facebook. Agadi nwoke ibe ya niile lakpuchara, ya ozuzuru pụta. Nne m ochie, gbaghara. Onye Gbaghara. ga-efocus na life ya na miserable life ya goro eti. Ụlọ otu Because anọrọ m na ebe ebulatara ya n'ozu. Ị ga ị ga Ebulata ya n'ozu. Ịnwa anwa kwuo too much, m bịa kpọgara ha the whole voice note ihe mere na Biko dajụọnụ, dajụọnụ. Onwe ya ga-ebunata onwe ha, onye ọzọ ga-anwụ nke a nwụrụ anwụ ezigbo. Kpọnyere ha ụtọ na-agbagbu ọnụ. Ndị a na-akpọkwa n'oku jee oku. O nwere okwu ama kwuru, the last of her voice. Ọ sị na na ọmadị na ọ nwere onye mgbe ahụ onye ahụ nọ na Naịjirịa na akpọrọ ya, ọ bịa na hide hide onwe ya, then he end up entering his country of ending up. Ịghọtago? So nwaanyị ndị mmadụ ji ezo onwe fe ezo after na-asị Nkechi bata Naijiria, Nkechi bata na Nkechi, Nkechi batakọta Naijiria, what the fuck are you gonna do? You can't do nothing. You dey call you oku, akpọrọ gị oku, you did not go. Akwa na atụrụ ama ka m nụrụ ya today o, ọtụ ọcha. Nna dị rikwere m ọnụ o. O riri m ọnụ sha. Nna, ee, anụrụ m na mmadụ arahụ ụra onye side mgbe m si na hospital wee bata. I took my painkiller. Freaky, is it not true? I took my I was talking with them, okwu aṅụrị o na m abatara ka m bịa rie nri goro madam nwa nwaanyị butere, madam nwaanyị ma butere m nri because onye nke ahụ wụ ama m ndị obodo egoro gị for life. So nke butere m nri ebutere m nri akwa sị na a mụrụ ụmụazị ise ka different father. Of course amụrụ m ha, at least azụchago m ụmụazị m na university. Nzube nwa gara university, your first time ịzụ nwa gị gaa university, my dear, my friend, let me advise you. This is your first time ịzụ nwa na-aga university, especially in America. You need to mụọrọ anya ka azụ. Mụnwa nke m ga na UK here, 24 hours I dey there for her, for them. But you, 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 I no call your name. If you dare call my name, Chukwu ga-abụ mụ na gị ọnụ. Jinji nwa anwa pụta kparịa m ọzọ, ma bịa kpọzie the whole voice note, thunder gbagbuo ya. Ee, nna m akpọkwala gị taa, ugote. Ọnwa anwa Ugote. kpaa aha m ọzọ, m bịazie kpọgara ya iwu, ma bịa Ugote. kpọzie ihe people na-anụbe. Ugo talk to Jinjin, dajọ dajọ. Ma the old one ma the new one, kpọgara ha. Ee, Friki, kwuo n'okwu na akwụ adajụ dajụọ nne m oche dajụọ. Isi gịnị, Friki? Ya, akpọkwuru m. Ee, akpọkwuru m. Ọnwa anwa, ọnwa anwa, because agbachiri m ya nkịtị, ọnwa anwa kpara m aha, thunder gbagbuo. Ụlọ ụlọ agụ nwaanyị biko, ikpere m ala biko. Akwa ha si na amụwa mere ihe niile ka ha nụzie. Oyo. All the voice note, all the onye voice mere note. fake. Onye bụkwa nke a chere mba onye na-ese gị na jinjin See deede all the n'ụlọ voice n'ose. note. See all the Olo voice ka anyị na-eji ya nwayọọ nwayọọ. Yeah. You see all the voice note. See, no, Olo, no way to follow. olo, All the voice ma note. Ọ ma akpọ ọ onye gwa anọ agụ were ya nwayọọ na ahụ. Ihe adịgo too much. Ọ dịgo too much. Si pụọ ha ike ọkụkọ ka anyị fụ ya anya. Si pụọ ha eji otele. Ka anyị fụ dị otele wọnsụ. Ee? Anyị eji ọkụ mmụọ eji ọkụ mmụọ, anyị eji eluigwe eji eluigwe. Ihe nke a gịnị? Si pụọ, si pụọ, si pụọ the voice note. Ee? Friki, biko hapụ m, si kpọzie the voice note nwanne. Mba, amafọ the voice. Anyị na-eji okwu anyị nwayọọ nwayọọ. Olo, olo. Nne m ochie o, MK, ele ebe ka ebe ele afa ya. Onye? Oh, dede dajọ na. Mba, nna anyị gba the saga sef, ka anyị gba ya ọsọ. But iwetaja m ebe mmiri si aba n'opi Ọ ụgbọ. ga-agba the saga, a ga-agba the saga. But ọ bụrụ ebe ha na-agbasa ya ka eburu ya gaa back to Facebook. Ị ṅụrụ kai? O nweghị guy guy sita. O nweziri ga na-erite coin. The coins ị ga na-eji erite a ga-akwụkwụcha ebe ọbụla a ga-agbọtụchi ebe ihe. Guy sit down, guy sit down, ka anyị gbachaa n'ihe a, a ga-agbacha ebe a, gbachaa. Eh, ha gara agbacha two places now. A gara agbacha two places. Onye nke a nọdụ live na-akwụsị ebe a mbata live video na-eplay unu. Igbo adịrọ, Igbo adị voice note. Gịnị bụ ife nke? Eh? Ụtụtụ enyi a abata TikTok. Ife nke iwu onye Anambra ka ọ bụ na a na-asụ Igbo steeti ndị na-asụ m ife nke. Nna nwoke anyị ji kwuo ya ọjọọ. Ọmị na-ekwu ife ọma, ọmị na-ekwu. Ị na-asụ Ahụla na m. ike, ị na-eme nka. Si gbachaa ihe niile a ka mmadụ zuo ike. Ka gịnị ka ọ hụziri n'aka ụnụ sef? Ọ hụrụ ụnụ hụ mmemme TikTok a ka ọ hụrụ ụnụ mmemme. Hold on, it's now we form na m na-eme nke a. Ele ihe m gwara gị na m na-eme. Na my life, ị ga-abịa inwe ike ije ụsụ na-akwa. Hold on, olo, olo, agwakwala ya ụsụ na ya. Ele ihe ọchị na mmege. Ị ṅụrụ kai? Ga sit down. Si gbachaa everywhere ka onye ọbụla zuo ike. Also, say you ga go and see that you don't even know me. I based in UK in Milton Keynes. What the fuck are you gonna do? Ifo, isi na ị na-asị. Mba, achọrọ m ịmatagodu that bastard na-ekwu eri ọnụ. Superstar. If you happy, happy. Mba, ọ bụrụ mba, ọnwụ dede m akwụ gịnị, ọnwụ nke akwụ gịnị. Oh, okay. No, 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 not you, not you, my darling, not you, not you. Not you, Okay, not eche m you. gị na-akpọ bastard. Amị na-ekwu, ọmị na-ekwu. Awara m, Agwa m- ewo agwa m nwere. ike. Si si tụọ the tụọ the voice note, agbachaa TikTok a. Onye nke a na-akwanye ọkụ, a na-asị ka ọkụ ọkụ na-enwu ọkụ ji oyi gị na-akwanye gị ọkụ, nwoke azụkwa n'ike. Nna eh, Ị rakwụrụ ọtụ, ị raba ọtụ nwunye m, ị nwekwara. arabọ m ọtụ akwa. Ngwaga jụọnụ na nwayọ nwayọ ọtụ ga-abịakwute gị nke ị na-aba mba. Siki biko gwakọ nwoke na-ekwu nwoke okwu. Awụla n'ime. Eke, mụ na gị kwutọrọ okwu na nna abịa ka m bịa rie nna ejugo. Mụ a na-aga ebe ọtụ na mụ a na-alaghachi to Japan. Eke, Bye. Eke, Bye. a na-alaghachi Japan. Bye bye. Awụla n'ime. Dede maka ịbịa ha bịa rie nri ka iwe ji enwe gị, gị enwe wuro gị ike Iwe ewe kwere m. Ọnya ka ọnya ka ọnya ka ji na n'esisi nke ya ya bupụta the voice note. Ka agbaja ya. Olo, olo, Ka ndị ya ọ na-anụ ga-eji mbụ. mba mba ka m na-agwa gị ọmanji because of iwe dị gị n'obi wee bịa bufute ife never. Ha akparịa m too much. Ma bịa je jide Yes, ọ sị na jinjin nwa anwa. Jinjim, jinjim, arịa NK, arịa NK, jinjim. No, he doesn't know jinjin. He don't know my dede jinjin Ama m biko onye onye ọsọ. akpalila ibe ya. Achọrọ m ka jinjim jinjim kwuo okwu ka NK bupụta ihe niile. NK bupụta ihe niile. Ka nna ka TikTok a zuo onye n'ike. Ka onye ọbụla ihe ndị na-eme onye ọbụla na-agbasa ntị dị a mmasị bupụta ihe niile a na-ezo ezo ka anyị anyị ahụgo ihe enweghị ihe anyị aga ahụ n'ụwa anyị ga-ahụ. Ya na ihe nwụrụ ụmụ ihe abụọ dị anyị. Nna nwoke azụkwa Jinjim, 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 I command you, ahịa NK Benko. Ịghọtago? Ee, nwa m na-aba university, nwa m na-aba, excuse me, nwa m abago university gacha gụcha ife niile ha gara pụtazi university. Now very soon my granddaughter, my grandchildren ga-abakwa university. Ị nọ na nwa gị na-aba, nwa gị ga-aba university na ihe onye ka ga-eje If you kpolu. guys sit down, ọkwa olu ga nna anụ ka ị ga-eji wee nwere grandchildren. Afọ ole ka ị ga-eji enwe grandchildren? Oh my word. Ah, Nkechi na-ego nwoke akparịala m. Mama is your grandmother. Ya wee camera, ya damn you. Ya damn you. Na ebe anụ a, ị na- Damn you too. You go and oge mgbe ị gaa camera ị ṅụrụ ka I don't want to come on camera. Damn you. Damn you too. Yeah, ị na-agbasa. Akpa ahụ gị there. Chere m ka m bịa kparịa ụwa anyị. Akpa ahụ gị there. Ahụ gị there. Because ị bịaghị bịa rie nri agụrụ na-agụgbu gị. Iwe ka ishiwu nri. Ị ṅụrụ ka ị ṅụrụ ka anyị na nwoke. Mba, mba. Ụmụ nwoke Imo Steeti ma maka ihe esi esi nri. Na you supposed to be tell the woman, "I have cooked, come and bịa bịa rie nri bịa." In short, ana m aba abịara m akpụ ugbu. Chọrọ ịna akpụ mbela. Afọ achọrọ m ịhụ ya. Ọ sụọla asụ, ọ sụọla asụ ka diọkpara nne m Ọrụ akwụ. ka nsi nwanne another. Akwa ịhụrụ ụmụ nwoke na-asụ nsụ, eh, respect them, they are very caring, but I no go respect you for now. Ngwa, bulite ikpute ọnụ. Ele. W, W too. Debbie me and you. Debbie, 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 Debbie. Ife Na ibe ego nko, nke ahụ maka. ife nko. Wow, this color na killing o. Wow. NK gba the voice Mm, note mm. ihe niile a. Hapụgodo na akwadogodi chọọchị. Karịa NK. Okay, onye ekwensu ọ na-eje ụka? Thunder, thunder, gbara. Jesus. Onye nwere ajọ na a ga-agbakwanụ gị ọgwụ n'ọnụ ga. Ekwensu, Eh, anyị nne ndị nne ekwensu. nwa gwagodo nwoke okwu. Thunder bụ ya. Ah, you know, ọ na-ewe m onye nke bụ ọ ga-agwa m okwu na- Chega nwọchigodo onye onye a bụ onye a dịka onye Gbaje, nwanne, ihe o ji ama onye dị legit adịghị Ya wụ ya wụ nwa ịtara wụ nwa be ọwụ ụlọ nwa ụlọ ekpere mana awa na ere mbọ ya ekpere ma ghọtago. Ekwuchikwa m ike o. Esi egbe ebe a esi na gịnị mere? Ugodi ihe i kwuru ọzọ. Onye nke ekpi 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 nwa mama onye onye Ịtara wụ ịtara akwa gas. Ịtara wụ nwa ụlọ ekpere ma. O sibiri lelo. ọnwụ ekpi. Ọlịchi Benko, ụsụ na agha. Yes, baby. Damn you. Ụsụrụ anya. Damn you too. Ụsụ na-akwa gị nga ahụ. Ụsụ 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 na-ekwa gị ihe ọzọ na-akpa amụ gị dee. Ịṅụrụkarị. Ụsụ takwa gị n'amụ. Ịmakwa na ụsụ na-ata arụ ya takwa gị. Eke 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 nje abasakpa gị efere. Eke nje abasakpa gị efere. Eke njaba ntapụkwa gị akpa amụ gị nga anyị makwa na ahụ onye njaba egbe eluigwe sigbukwe gị jikwere njaba gwuoro m egwu nke aga m aga m ebe gị aga m ebe aga m agwa nwunye nwoke agara m ebe a ga-eje voku akpa amụ ndị njaba ịṅụrụ kai ịṅụrụ koi Damn you. ihe afọ ihe afọ njaba bọrịkwa gị nga ahụ ịṅụrụ kai egbe eluigwe sigbukwa gị nga ahụ. Damn you. Damn you pọtọpọtọ ebe ahụ ị nọ n'ụzọ na-ala njaba fụchirikwe gị n'ụzọ ha furu okwe gị gamao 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 ebuletekwala n'ụlọ gamao gamao gama ekpasukwala m iwe biko adịkwa m aka ọnụ. Nje abụ a ga-adọtuwere flight America. Ebe America flight. O nwere mgbe eji sị na njaba na adọtụ flight America but gị na-alute n'ụlọ a ga-apelu gị visit ịṅụrụ kai. Ọ bụrụ ọgwụ ya rere. Nna ee nna nna, let me tell you the truth, mụ na gị egwugo egwu nwa aṅụrị. God will not let that happen, but ịkpasukwana m iwe o. Enwekwara m ajọ ọrụ. God will never let it happen. Never ever. That's to show you I am on your side. But ị na-anọkwa na nke E E E pụta ebe a na-awụ ọnụ. It's not good. Ịpụta ebe a na-akpọ na-akpọ ndị na-enwe afa. No, no, I come in peace. I will go in. You better stay with him peace. Any Okay? close can. Kakatia. I am for everybody. I am out here for everyone. I am out here for everyone, my dear. I know I'm here. It may take one chance. Okay, can you get nature? Mmadụ pụta jee na AI rụọ nonsense pụta sị na akwa ha si before na ha ji ọtụ m. Why they no bring my ọtụ ka mụ na ha nwụọ na case? Ịma na m ga-egbu onwe m na case. Nkechi Benko, chigodi nne nna na big screen ka afụgodi nne nwa first. Nne nwa pụtara na big. Okay, nne nwa dị ready pụta. Mụ adịghị ready because m na-enwe visitors very soon. Nne nwa afọ a. I do. Kee ka o si adị? Ifugo. Aga m ịkpọrọ nwa di m ka anyị gaa meeting. Ime ọya. Ew. Ya nwa meeting my husband. So, ịghọtago. Kee nwa di gị. Kee nwa di gị. Eh? Nwanne di m na-akpasị na mụ na ụmụ di m arịghị na Florida. Mụ na ụmụ di m arịghị na mma. Di. Kee nwa di nwanne di gị. Ya. Ọ sị nwanne di ị na-anụ English. Ọkpọta na nga na-asụ mkpụrụ n'isi. Chineke. Ferguson, m anya. Ferguson, I'm anya of Inukwa. You are turning to become a handsome guy, yo. Inukwa. No filter o. No filter, Chineke. My first love. Ferguson. Aboki color na im be this. Nne nwa ka ekwe ka m aboki color. Ị na-akọ ị na-akọwazi na aboki mọrọ nke nke bụ aboki color. Na this man nwekwara ajọ. Enyi gị nwaanyị oge etisi na aboki color. Na aboki color. Okay. Nwanne nwanne ihe awụ saga ọnụ na-agba enwe ya gbasara ndị a guy. The guy ekwe isi Are you isi scared kwọrọ of Ogechi? Na Ogechi. nwanne ma nke Good question, my darling Oluchi. Thank you for the question. Gaa ntị gaa ntị otu ọbụrụ unu si chọọ isi wee gbuo onwe unu gbuchaa na onwe unu ayọgo m unu biko unu ajụ anọzi m n'onye ọbụla a na-eme ka m enweghịzi onye ịghọta unu chọọ igbuche onwe unu gbuchaa. Thank God Oluchi ị nọ ebe a mbọsị esi na awụ m a peacemaker enweghị n'ihe m metewuru nụ. Ọ bụ ihe imete ịpụta na-agba m saga for no reason. Italo, m gaziri na-afụ gị everywhere, every platform m gara ma afụ gị. Nse a, Italo, ndị onye onye ya atọ. Ọlị na ihe ga-eme na na ihe ga-eme na mma mma eti gị na boss game, ịghọtago, ka ị bịa gbaa boss game, ịghọtago, ịma m na-ehost boss game, mma eti gị nke kara aka ọ bụkwa oke ị ga-akpọkwa ndị ga ị ga ị ga-akpọkwa ndị ga-abịa help go nke wee nwanne gị nwaanyị na ya na ọ ga-ekwe ka ihe na-emere gị ati ịgbọ na ihe na-emere gị a ga-akọ gị chaa chaa gbachaa gị agbacha. Onye ka gị na ya na-atụ the thing? Mba, mma eti gị na 24 this month, 24 mma adịghị enwere group of people mma adịghị. Jesus, onye na-akọ ọnụ. Mba, boss game, boss game, boss game, boss game. Nwayọ, boss game bụ ee unu ga-adị ihe dịka mmadụ 5 or 10, mba, mmadụ 6 or 4 gbaa boss game. Dadị, unu ga-agba boss game, highest coin win. But can I, I'm allowed to, if she connect me, Nnewa connect, load on my charger, I can support her. Mba, ị ga-asupport ya. Ihe ọ ma ihe nne nwa ga-eme bụ ndị friends ya niile ma nwanne ya nwaanyị, everybody na-abịa na-agwa ya private jet lion ihe niile ka o mee ka o win ya. Like how many, they don't have limit. As higher as she can go, right? Enwekwa gee ntị, target bụ 50K target, o wee megidezie win ya 200K, ọnya winner. You know what? Big Mac, I go follow you now. I go follow you now. I go call you. Then you go tell me how to do it. I go show Nnewa. Nothing go do her. I don't follow you Oh, no, now. hey, hey, No, I, ịghọtago ihe a na boss battle, ihe asaga a na-agba na boss battle aja enwere onye a ga-ebutekwe aja ahịa nwanne onye ọbụla luzu na ọ ga-agbachi agbacha antị nne m na-aga eluzu. No, she will never. I told you I'm gonna be behind her back. No one. As long as you go okay, I go load my box. Nne m Load m na big screen, biko, bupụ m. Bupia, bupia, coming for chọrọ nke bupia. Nne m. Eh, Ọlụchi, mma edere gị ihe, ịghọtago ihe m okay. Mma edere gị ihe ihe picture mma add there on 24 on 24 inwe boss game, ịghọtago, ehe ati ị ga-ewere the banner nwanne gị ebe nke Nkechi Benko ga-epost kwu ya, ndị niile a ndị odogwu si niile a ga-abịa, ịghọtago, ati ha ga-eme ekishọn inwe ilu uzuo ilu uzuo. Ọlụsọ, gịnị bụ hụ? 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 Ọ ga-elu. Ọ na-agba nwunye di m saga, biko. Oge echi esere tawel nwunye di m. Ọ chọgidere nke m ọhụụ ya ahụ nke m. Ọlụchi. Ka mmanya ya, biko. Ọlụchi. Nwunye di m iyi Ọlụchi. ya. Yes, Ọlụchi. yes, love. Dere m ihe dere. I'm hearing you. Yes, I'm hearing. Asị gị, dere m ihe ka m gwa gị ihe ị ga-eweta ka m tii gị na banner. Ihe ọ ga-ewetakwa again, nwoke anyị bụ ọchụ okwu. Okay, amen. Ihe mba ọ bụrụ ya afa mma eti ya Ọlụchi. Picture mma eti ihe dị ya na akpara ọ ga-esi isi ebere nke na ama na Ọlụchi Benko a picture ị ga-ala. My picture. Ihe a na ọ dị, ịghọtago? Eburu m like that. Are you Dere m ihe. Ụmụ m na-etiri m olu. Ka m nọrọ ala ya na Sorry, sorry, sorry guys, sorry guys. Sorry guys, I have meeting now. I have meeting now. I have meeting with my colleague police officers. Yeah. I have meeting. I have meeting. I have meeting. Hold on. Hello. Ka m bịa dịkọ. Ee. Dị egwu. Freaky. Nna, chere m emejiri this thing. Ya ga na kesa ya dotela. Eh, wa ga ahụ. Ee, agara m there. Ọ postbeghị anything. Ndị bụ na live. Yesterday, ọ nọ live na-ehi ụra. Are you serious? Eh? Too much stress egbuola ya. Mba, ya nọrọ live gbawa saga. Ọhịa ọrụ na saga. Ọhịa ọrụ eji eri na saga saga ọhịa eji eri. So, ya gbawa saga. Okay, live. Onye? Eh, our wannabe queen was crying, yes. Oh, oh, ma biko gbaa m ọkpa n'eze ka ife mere nụ. O tige mkpu Maria Justice. Otu obodo. Aha, biko oge bịa Nkechi Benko. Eh? Nkechi Benko, chere ka m nye Ogechi warning. Ee, pịa ka m nye warning. Ọ bụrụ na ọ eziokwu ihe a m na-anụ, ekperima, I give you 24 hours to tender apology to Maria Justice. Ogechi Okeke, I give you 24 hours. Nne nwa command you to tender apology. Otherwise, eh, crime go swallow you o. Ogechi, ị try ya nonsense i mere yesterday again, eh, m rie gị na ndụ. Ị try ya ya again, m rie gị na ndụ. Ị na-apụ ala. Eh? Hello? Ị na-anụ ihe m na-ekwu? Nkechi Benko. I dey hear you, sis. Gịnị ka Freaky, gịnị ka o mere Okay. yesterday? Ya ma ọ hiri ụra. Hiri ụra live. Ogechi Okeke, if it's true na asị na okwu ị na-ekwu ya sị na ọ Mariam ka ị na-agwa, enyere m gị 24 hours as nwa Benko. Ọlụchi nwa Benko nyere gị 24 hours to tender apology. N'ezi apụala a whole capacity ka ị pụta na-achọ ịgwa ya okwu, ị na-apụala. Okay, I'm coming live. Ana m apụta Facebook na mgbede today. Ma ọ bụrụ na mgbede today, m lọta late, ma lọta late. Mbata n'oge. Mbata n'oge, m rụọ nọ program. Ogechi, ana m echi gị warning. Ana m echi gị warning. Nwaanyị gburu di ya na-echi gị warning. Ịnwa anwa, ịmakwa na akpụ ụkwụ nwere size. Bịa ụmụaka mechie na ọ na m ekwu okwu. Akpụ ụkwụ nwere size. Ọ dịghịzi mmadụ isi Amerịka lọta na Naịjirịa baa nga. Ọsọsọ ihe capacity menwu. So ana m echi gị warning. Ịnwa anwa try ya this mess next time. Ana m enye gị 24 hours to come and tender apology. Unless you will not get it funny o with me. Egwu ada atụ gị ịkparị onye karịrị gị. Egwu ada atụ gị. NK, ịmụ ihe niile nọ na my phone pụrụ apụ. Nkechi ya ihe m na-ekwu. NK, are you hearing me? Eh. Ọ dị ka na-anụ We network. dey hear you, we dey hear you. Hello, NK. We dey hear you. Okay, the thing hang the hang. Chibueze, onye nyere gị ring anyị gba n'aka nwa gbapụ ya. Mama eji ya mee initiate. Also, what happened, NK? NK, daughter of Jordan is asking you what happened. Oh, wait a minute. I'm going to church. Yes, I'm going to church. Na egwu ada atọkwa this girl o. Nwa amakwa ihe wụ ihe ọjọọ. Ekpere ma ịmakwa ihe wụ ihe ọjọọ. Eh? Biko nke that video ahụ ebe ahụ ọ nọ na-epraise Mariam, ebe a mmiri m ji wee mmiri ya ji mee ihe saga before emechara gị send ọrọ m ya. Ịma something nọ na my WhatsApp ha niile apụchichara. Right. Oh. Ihe niile nọ na my WhatsApp apụchichara. And they save me save. Ihe ndị mmadụ sendchara m. It wasn't safe. Hi. Oh my goodness, I fucked up, man. Ịma saga January a nwere ụtọ ọ dị. So ihe niile mgbọ niile people sendchara m. I didn't update my WhatsApp, so the whole thing na-ebidokwa n'isi. Hi. Asuwa is on it. Okay. I am giving Ekperima warning because I na-akparị our woman, our capacity. Nwaanyị tiri ya na nga na ọ zara ex-con. She become an ex-convict today. All that woman ọ na-agba saga. Ọ na-apụala. This girl emere gị eme? Enyere m gị 24 hours to come and tell that apology o. Enyere m gị 24 hours na ị apụala. Eh? How can? How can? So, I won't you na life or problem. You see the you see body, body no be firewood. Ebe mmadụ ga-ekwu maka mmadụ ibe ebe ọ na-akọ achịrị na WhatsApp call, you will not sleep. Just people gather themselves to bring you out because ị chọrọ ịza ọkalịsịa. Because you decided to be queen of the queen. Mana e nwere ndị ị ga-abụ queen ha, maybe queen in the Sis River, not my own queen. I thought they brought light. Live. Eh? Every day. Every day, every day. Every day. Ịghọtago? So ị gaghị aza queen of queens na kingdom gị, ị bịakwa na kingdom ndị na-eku ume, ị na-azakwa, ị na-achọkwa ịza queen. You no go work na emezie gị na onye ọbụla kwugharịrị ọnụ gị chakụrụ ya, onye ọbụla kwugharịrị ọnụ gị chakụrụ ya. Ị mara ya eside ọrụ na-esusu. Fortunate asị ya oge nna ezele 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 ka nkarawa ọnụ m. Look at oge nne m ezele ezele ka nkarawa ọnụ. Ị na-asị ya ezuole because ọ sị ọ na-achọkwa ka m wepụta ego m. Fortunate, if you realize how much he spend goro mgbe Ogechi nọ na nga, ị ga-enwe sense. Anyway, I know they put mouth for wetin no concern, but this one now, you know, concern me. But ana m enye gị warning. Alichi, Ike Alichi, ịgba saga ga-aga ịgara Facebook. Alichi, debere m ihe, debere m ihe, Aka debere gị ha, debere m ihe. Ah, ị tara aka aka m ụka n'ọnụ. Aka m ụka n'ọnụ m Ọsa ekpere. ga-abụgodi aka ka Ndị m ya ike na. wepụta ebe a na ahụ na ade ihe ka m ike wepụta ebe a na ịghọtago. On 24, take note, on 24, on 24 ka ị ga-agba the first game. Eh? Ihe ka esi agba the boss game ka anyị mara. How do they play it? The boys game bụ unu ga-adị ihe dịka mmadụ 4 or mmadụ 5 gbaa the boys game. That day ruo, ị ga-abịa na bus, imesie ndị friends gị invite. Mee ma nwanne gị invite. Everybody dị free ịgba gị gift, ma ndị ga-enye gị helicopter, ma ndị ga-enye gị lion. Ihe ị mara iri ise dị target 50K target. Unu dị 2 nwee 50K 50K target ahụ. Onye ọbụla coins ya karịchara n'ime unu ncha niile, onye awụ winner. Ihe m na-ekwu. Nkechi, nwanne gị nwaanyị na-anụ ihe m na-ekwu? Oh no, yeah, oh no. Maybe somebody is calling her. Okay. So that day ị ga-abịa support nwanne gị, ị ga-ekwe ka ọ gbaa lose, ka o lose. Na anọ ka n'airport like this o. Bye bye to America. Italo, Eh, Italo. afụgo m. Afụgo m. No, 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 agbakwala m camera gun o. Anụ Maka na mụ ka iti ị ikwu m na-etiri. atọ. Ee, tọkwa m iti ikwu m o. Ana m eme ihe camera down, ihe mma mụ na gị kpara ahụ. Achọ m iti ikwu m. I cover my ikwu with the blood of Jesus Christ. Nsendere gị banner gị. A na-ekpuchi ikwu m n'ime ọbara Jizọs. Cherugodi, ịkọ ịkọzi n'ihe anyị na-akọ ka o si agba the first game mbụ, unu ga-adị 5 dadị, unu ga-adị 5 or 6 gbagote n'elu bus. Eme gị kọwara m ya ọfụma. Unu gbagotere my elu bus. WhatsApp number. Explain. Okay. Eme gị kọwara m ya Kọwara gị ọfụma. ya. No problem. Ndị mmadụ First game my a brother. first game a kpere ekpe o. O kpere ekpe, ọ bụghị first game ụmụazị. 24 adị egwu. Ndị ga-agba na 17, 24 24 ga-adị egwu. Okay. Unu ejezi mitụrụ ụmụ oke ibiri unu na-eje. If Ifeọma ha afọ a na ka mgbagodo Ifeọma tọọchị, ọ gbago m tọọchị. Ife ya afọ a. Look at network onye ụra. Eke. Eke. Kechibenko. Eke. Eke Benko. Ifi mmadụ ọ nọzikwa n'ụlọ, biko? Akwa ime anọ m na nke ND o. Hello? Elenke. Elenke. Anọ m here, anọ m here. Remove me. Remove me. Anọ m here nne m. Okay, anọ m na nke ndị m na-eche ka ha jikere ka anyị gaa. Good. So ụmụazị ga-echezi ebe a. Go and put water in the fridge. Me, I still want to drink more cold water. Yeah. Baba, ịma egbugburu onwe gị n'egwu, you better stay calm, okay? Bịa nwa ndị ama ọjị, ihe abịa iyi trouser. Ihe ọbịa gị iyi the trouser. Ịkpụghị isi gị and echi wo unu so m aga camp tomorrow. All of us is going to camp tomorrow because you are resuming on Tuesday. Monday I was school for you guys. We are going to camp. Kpọọ isi gị a. Ndị pụta na aka m jụọ ebe ị ga-aga ịkpụ isi gị. Ọ anyị bata n'ogige ya kwuo ya. Dokwa onye ya. Okay. Who send you? Chimamanda bịa. Who send you? Come. Come, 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 come. What is on your cheek? What's it? It's just Auntie Chidera zone. Okay, you she pecked you. Okay. I like your hair. Thank you. Hmm? Who made it? Is it? I don't know the last name. You don't know. So you said you have what? You have moi moi. And rice. You have rice? Wow. So I should come and eat If you want to. If I want to. Alright, thank you. But I'll tablets. Please come and press my hand. Ama m ihe m mere aka m aka m a. Press shie ike. Mm-mm, the other side. Ah, n'elu ebe ahụ. Uh-uh. Elu ebe a na-acha black na ọ ihe a pain. Ehe, gaa. Tin na-egbu mgbu. Mgbe na ihe o ji acha black. Lee aka m a. Ma m ihe mere m n'aka m ebe a. Enwekwa ihe mere na dị aka like this. But ọ na-egbu m mgbu well well. Come and press. Press it. Na nke ka m hapụrụ gị. Alright, ngwa ka m jikewa mechaa m aṅụ. Oh my God. Press it. Ooh. Right. Yes. Press it very well. Ooh. Press it. Press. Press. Ooh. Yes, press that place. Ntie mkpu ịma na ị nwetara ya. Ehe. Yes. Uh-huh. Ooh. Ese ị nwetara ya ebe ahụ. Yes. Oh, shit. Yeah. Oh. Yeah. Omo, that place is paining me like shit. You come and press it again. Mama Jesus. Nke kpọọ n'egwu kpọọ n'egwu a. Ka egwu gị ahụ. Ele egwu a, egwu chi Let me. Egwu onye? Yes, egwu John. Okay, this sweet joy. Other customer I from Facebook, right? Yes, ọ onye nke anyị. Okay. Onye nke anyị. Nke a bụ nke anyị.